Ndewonu ndị ebe anyị, ndewonu ndị Igbo, mmanụ kele dịrị unu. Unu ọbọkwala chi taa. Ngwa na ọwụ nwa afọ Igbo, ọwụ nwa unu nwaanyị ihe dị. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa sị ka anyị kwutukwa obere ihe gbasara ahụike ndị Igbo. Anyị ekwutuchana ụfọdụ ihe gbasara ntụtụ. Ama m ogubekwa beti. N'ụbọchị nke taa ka anyị kwutu ihe gbasara ihe a na-akpọ stroke. Ihe a na-akpọ stroke, ndị bekee na-akpọkwa stroke. Anyị enwekwanụ ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Achọkwara m achọ, onweghị ihe m hụrụ a na-akpọ ya n'asụsụ Igbo, so karịkwa stroke. Ndị bekee akpọkwa stroke maọkwanụ ha akpọ ya CVA, cerebrovascular accident. So ọ ya ka anyị ga-ekwu n'ụbọchị nke taa. So before anyị etinye isi n'ihe gbasara stroke ahụ, o nwekwa ihe a na-akpọ transient ischemic attack, TIA. So mgbe ụfọdụ mmadụ nwere ike nọkwara nnọọ ya bịa, ihe ahụ bụ like obere stroke maọbụ akpọ ya mini stroke. So o nwere ike bịa gafere nnọọ so ya mekwanụ, o nwere ike mee maybe weeks or a month or so before mmadụ abịa nwee the real stroke. So ihe ahụ bụkwa sign na nsogbu dị ma nsogbu nwere ike ịbịa mgbe n'ihu. So ọ bụrụ ya mee ụdị ihe ahụ mee, onye ahụ ekwesị ilefere ya anya. Ihe nwekwaranụ ike ibute ihe mini stroke a bụ ụfọdụ ihe anyị ga-egbochinwunu, ụfọdụ kwanụ ka anyị ga-egbochi. Ụfọdụ ihe ndị anyị ga-egbochi bụ ma mmadụ metawanụ dimkpa o nwere ike ime, ụmụ nwoke ka ọ na-emekarịkwa. And then nke ọzọ bụrụ ihe a na-akpọ genetics, ndị Igbo asụrụ maọbụ eburupụta ụwa makwanụ iri ha akpọ ya gene. So but ụfọdụ ihe ndị mmadụ nwere ike igbochita nwere ike kọsụ ihe ndị ahụ wụ hypertension maọbụ asụ na ọ bụ high blood pressure, maọkwanụ ụfọdụ asụsụ Igbo anyị asụ na ọ bụ ọbara mgbali elu. So maọbụ hyperlipidemia, mmadụ inwe oke cholesterol, abụba ọjọọ n'ahụ ya, maọkwanụ inwe diabetes nke a na-akpọ ọrịa shuga, maọkwanụ ịṅụ anwụrụ ọkụ. Enwere ike bụ na onye ahụ na-ese anwụrụ ọkụ, ese siga, maọkwanụ na ị na-anọ nso ndị na-ese ya ese, ha na-ese gụnwa ya na-abatakwa na ahụ gị na o nwere ike bụ na gụnwa na-aṅụ ya, beta ọ bụ na ị nọ gburugburu ndị na-aṅụ ya mgbe ọbụla gụnwakwa na-enwetakwa ya. So and then ihe a na-akpọkwa ndị oyibo asụ na ọ bụ efu Igbo. Onwe mgbe ụfọdụ obi mmadụ ya na-akụ otu adịghị mma, instead of ọ ga na-asụ lobdob kakpum ya na-akụ n'otu adịghị mma. So o nwere ike ime ya ọbara na-agazi n'ahụ otu o kwesịrị. So o nwere ike ịkọsụkwara mmadụ obere stroke ahụ gaferenụ, nke mmadụ nwere ike ilebara anya, maka ma eleba anya o nwere ike ịkọsụ ozi the other strokes kwa. So olekwana otu mmadụ ga-esi mana na mebi ihe ahụ mere ya. O nwere ike mebi abịa nwe oche mbụnụ, ihe abịa gbanwee otu isi ahụ ụzọ, nke ihe abịa gbanwee gịnị na-eme all of a sudden otu ntabi anya nọ ya hụzichakwa ma ụzọ ọfụma. Mgbe ụfọdụ sef aka eme ka ike ọgwụchachara ọkpụkpụ gị ga-esichamakwa ike otu isiri. So ụdịka ihe ahụ ịhụ ụdịka ihe ahụ ọkwa onye ahụ gbakwara gawa ga ahụ onye dibịa. So onye dibịa nwere ike dụọ ọgụ ọdụ ụdị ọgwụ ị nwere ike ịṅụ ka o gbochie ọbara akpụkata. So beta aga m ekwu ihe buru ibu maka ọgwụ, because ihe mụnwa ga-eso bụkwa ịgbara ga hụ onye dibịa ma ụdịka ihe ahụ mee ka ọ gwazienu gị ụdị ọgwụ ga-adị mma ka ị ṅụọ. Then onye ahụ ejisikwa ike kwesị ise siga maọbụ ịṅụ anwụrụ ọkụ nwa. Ọ bụrụ na ị na-aṅụ mmanya nnukwu ga-ebilata aka. Then onye ahụ ejisikwa ike na-eri nri dị mma, na-eri nri mkpụrụ osisi na ahịhịa nri nnọọ nke Chineke ji gọziekwa n'ala anyị bụ ala ndị Igbo. So onye ahụ a na-eri ya, hapụtụchakwa ụfọdụ nri emere pakeji nọcha na pakeji isi, ma ọkwanụ ndị nọcha na kọntena esi obodo dị iche iche bubatara ma ọ bubatara anyị. So ka anyị gbatụchara ihe ndị ahụ ọsọ, chekikwanụ mgbe esiri nri, tinye ya na kọntena maọbụ nke ndị oyibo na-akpọ can. Ịma nanụ can ma kọntena ọhịa ndị oyibo na-akpọ
maọbụ ka enwekwara ike maọbụ gbamgbam etinye ya n'ime nga ahụ kpuchie ya ya nọga n'otu afọ na afọ abụọ mebibe hei ọkwa ime isi nri ọ nakwa arahụ o mebie so mgbe a ga-emezi nri ya nọga n'ọnwa gafesi ọnwa ole na ole gafesi afọ ịmakwarala na nsogbu dịkwa na o nwekwara ihe dị aṅa etinyesiri ya ka nri ahụ wee nọgide so anyị jisi ike gbatụrụ ụmụ ụdịghị ahụ ọsọ na-eri ihe Chineke ji gọzie anyị bụ ihe akụtara n'ubi dị fresh ihe na-ata ndụ mmanụ ahịhịa nri na mkpụrụ osisi dịgasị iche iche ọ bụkwa na anụ ya bụrụ na anụ aka gbutara nnọọ anụ dị nnọọ fresh maọbụ ndị na-ata azụ atakwa azụ so ka anyị batakwa ọzọ n'ihe gbasara stroke ahụ so ihe m kwutuchara ugbu a bụ nke ndị oyibo na-akpọ TIA transient ischemic stroke bụ obere stroke so ọ bụkwara n'uhie ahụ ma agbala nkịtị bikọs o nwere ike mee ya ọ gafere onye ahụ asịkwa na ya adịkwala ọ bụrụ dịka ihe ahụ metụ gị gasị otu ahụ si mee m njọ maọbụ isi ahụ bịa waa gị ga-abịa ịhụ ụzọ gị bịa dịtụcha anya aka gị mee ka ọ kpọnwụtụrụ ya bịa gafekwara gaa nakwa agaghị na-aga mba dịkwara ịga ga hụ onye dibịa kpọkwa ikwu na ibe go kpọọ ndị enyi go sị ha lekwa gakwa ka onye dibịa hụ gị ka elee gị anya so maka ọ bụrụ ma elebaghị aha anya o nwere ike nke ahụ a na-akpọ stroke the main stroke ahụ abịazienu okay so stroke ahụ nwere ike bịa mee mmadụ ọkwanụ mgbe ọbara a na-agama ọfụma ihe dị iche iche nwere ike ịkọs na stroke ahụ so otu ọ bụ na ya bụ tube otu ọhịa m ji n'aka na ya bụ nnọọ akwara anyị maọbụ atris ka m gburu otu akwara n'Igbo ọbara na-aga n'ime ya na-agafesi na-enyekwa ọbara n'ebe niile dị iche iche n'ahụ nwere ike abịa nwee abụba abịa mmanyasịa n'akụkụ ya magasịa n'akụkụ ya mgbe ụfọdụ ya anọchizi ọbara ịgafe ọfụma ma ọkwana mgbe ụfọdụ ihe magasịrị nga ahụ maọbụ ọbara ma ọ gịnị o nwere ike ya dapụkwa ya bịa nọchie akwara ahụ ebe ọbara si aga so mgbe ọ nọchizikwara ọkwa ya bụ na onwezi otu ọbara si agaga nye ụbụrụ gị ọbara so onye ahụ abịa na-enwetụchagasị ahụ a na-emetụcha ya otu adịghị mma okay so enwekwara ike ọbara kpụkata maọbụ ihe ndị ọzọ abụba or something nwere ike kpụkatakwa ebe ọzọ maọbụ n'olu maọbụ n'obi ya onwe otu o si nyakapụta ebe ahụ gbakere ebe ahụ o nwekwara ike gazie ya gara travel ga nọchie n'akwara nọ na-enye ụbụrụ isi gị ọbara so onwezi otu ọbara si aba nga ahụ so ya bụrụzikwa na nsogbu adịkwala so bikos ịma nnanụ ọbara ahụ ọbara ọ na-eme ya bịa gaa ya si ahụ gị yuzucha ya ọbaghachitakwa n'ahụ n'obi bịa garụ na lungs agara nga ikuku dị mma ga-ebanye ya then ya laghachitakwa n'ahụ gị so ọ bụrụ na ahịa ahụ bịa mee onwe otu ọbara ma ọ gịnị si bịa nọchie akwara ahụ nwezi otu ọbara ahụ dị nnọọ ndụ dị mma ikuku ọma juru n'ime ya ma ọ bazi ma onwe otu o si na-agafezi na brain ahụ na-enyegasị brain gị ọbara ọma ahụ ọkwa ya bụ na stroke ahụ emekwa so enwegasị ụdị nke ahụ na-eme ọ ya wụ nke na-aka emekwa na ọ bụ na stroke mere mmadụ 10 ụdị nke ahụ bụ ya na-eme mebi mmadụ 9 maọbụ mmadụ 9 n'ime 10 ahụ nke ọzọkwa bụ nke ndị oyibo na-akpọ hemorrhagic stroke so nke hemorrhagic stroke ọhụkwanụ bụ ma enwe ọbara na-agba na brain o nwere ike ya bụ nna akwara ọhụrụ na brain m siri oke o nwere ike ya bụrụ na ọ bịara bịa ike abịa gwụ ya maọbụ na osicha ya ike ya bịa gbawa na-agba site ọbara n'isi na ụbụrụ isi onye ọhụ ma ọkwa na ya bịa o nwekwara ike ya bịa vuo ivu nke ya bịa vuo ivu mebi onye ahụ nwe ọbara mgbali elu nke ya bụ mebi ọdụ aṅụ ọgwụ ya makwanụrụ na ọma na onwe ọbara mgbali elu so akwara ọhụ abịa mee ka ọ zara aza dịka mbolombolo ịma mbolombolo ọkwa ya na-akpọ ebu balon o nwere ike abịa koo ya abịa gbawa
ọbara ahụ afesta ngo bịa nọrọ ngo kwesịrị ịnọ, makwa na ọ bụrụ na ike gwụrụ akwara ọhụ, o nwere ike ọbara esikwa nga ọhụ na-eliki ngo kwesịrị ịbanye nke ya na-asọpụ na-aga ebe o kwesịrị ịga na brain mmadụ. So ọkwa ụdị ihe niile asị enwe hemorrhagic stroke, nke ahụ ọbara ahụ na-eliki maọbụ ya dịka mbolombolo gbawa, maọkwa nke a na-akpọ maọbụ embolic stroke or thrombotic stroke, bụ nke ọbara akpụkata pụrụ bịa nọchie akwara ahụ na-enye ụbụrụ isi ezigbo ọbara. Ọ bụ ezigbo ọbara dị mma. So nke ahụ bụ embolic or thrombotic stroke, enwe thrombotic and embolic stroke. Okay, so so ka anyị laghachitakwa nke gịnị nwere ike imekwana ka mmadụ nwee stroke ọha na-aka oke. Okay, so edetụrụ m ede ka m hafụ ichefucha list niile m mere, edere m ha ede. So ihe nwechara ịkọs ya bụ hypertension, ọbara mgbali elu, eme ọhịa na-akpa. So anyị ka ga-ikwu ihe gbasara hypertension ụbọchị ọzọ, but imirikiti ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ ma ihe bụ ọbara mgbali elu ma hypertension or high blood pressure or BP, high BP. So makwa na onye vuru ivu hi ukwu karịa, so ọ bụrụ na ivuru ivu nke ukwuu, o nwekwara ike ịkọsụrụ gị stroke. So ọ bụrụ na iburu ibu nnukwu, bilita na-eme uvu emegharị ahụ ka oleme ga-awụchatụkwa na-erikwa nri dị mma, and erila ebe o buru ibu, erila ka a na-anwụ tata, nakwa erite obere ahapụkwa, emekwa agaritukwa ka onye ahụ jisi ike wụlatatụ and na-agagharị ọfụma, agagharị nke ọma, maka ha emekwara na ọ bụkwara ọtụtụ ndị mmadụ na-anọ otu ebe maọbụ na-ere ahịa, makwa na nọrọ otu ebe n'ụlọ ọrụ na-arụ ọrụ. O nwere ike ime mmadụ ya ebu ibu because ị na-agagharị n'otu ị kwesịrị ịgagharị. So ọ bụ so ọ bụkwa nne na-arụ ụdị ọrụ ahụ ịbịa na adọmasị kwesị ọrụ anyị niile nwechara ụdị ọrụ ọhụ ibi eme bụ ịnọtụkwa ga-ebilita gagharịtụkwa then ga-ewelatatụ aka na nri ị na-eri. Okay, then ọ bụrụ onye nwe diabetes, ma diabetes bụ na ọrịa shuga, mgbe ụfọdụ ha na-agakọta ọnụ, enwe diabetes ọha ọrịa shuga bịa nwee ọbara mgbali elu n'elu ya so then ọ bụkwara onye nwogo ahụ ọjọọ ọdọ dị iche iche ma ọ bụrụ ọrịa obi kwa, ọ bụ na inwe ọrịa obi maọbụ obi mmadụ na-aka otu adịghị mma so ụdị ihe ahụ nwere ike ịkọsụ. So ọ dị mma ka mmadụ na-agakwa ụlọ ọgwụ na-echeki. So ụfọdụ kwa eburupụta ụwa ji ha na-aka oke. So family o nwere ike ọ bụ nna nne maọbụ nna maọbụ nne nne ma nna ma ha nwere stroke, then ị kwesịkwara ilebara onwe gị anya, lebara ikwu na ibe gị na ụmụnne gị anya. Okay, so then ụmụ nwoke kwa na-aka enwekwa mgbe ụfọdụ, like ụmụ nwoke na-aka enwe stroke karịa ụmụ nwaanyị na-ada enwekwana ya mgbe ụfọdụ. Ha nwere ike inwe anytime, onye ọbụla nwere ike inwe stroke, even nwata amụrụ ọhụrụ ma nwata na n'afọ nwere ike inwe stroke. But mgbe anyị na-emetawa dimkpa ka stroke ahụ na-aka after ịgafere afọ 55 55 years then chances inwe stroke ahụ adịwanye elu so but ụmụ nwoke bụ ndị na-aka enwe. Ụmụ nwaanyị mgbe ụfọdụ ha nwee ya ma ha bụrụ tukwuo nnukwuta dimkpa, then ọ na-enye ha nsogbu ịrecover ịgbake. Then ndị ojii kwa na-aka enwekwa stroke. Then ụfọdụ kwa ọgwụ a na-aṅụ ụfọdụ ọgwụ a na-aṅụ maọbụkwa ọgwụ ụfọdụ kwa na-egbochi ka ọbara hafe ekpokọta. So onye ahụ bịa ya ole gapụrụ onye dibịa, ha amanụ ihe ga-ekarị ya mma. Ụfọdụ kwa ụmụ nwaanyị nakwa aṅụ ọgwụ ka hafe ịdị ime. Ụfọdụ ọgwụ ọhụụ nwekwara ike kọsụrụ mmadụ stroke. So ọkwa bịakwa elebakwa anya manụ nke ahụ gị, nke dịrị ahụ gị mma. Then ekwuola m maka weight. Ọ bụ na onye ahụ na-ahụ buru ibu, ị ga-ejisi ike mara ihe ị ga-ime ka ịwụchasịtụ ahụ. Then onye na-aṅụ mmanya nke ukwuu, ọ bụ na ị na-aṅụ oke mmanya, kwụsị ukwuu, jiri nwayọọ wetuo, jiri nwayọọ. Okay, so and then nke ọzọkwa, ọ bụ nnọọ na-eme ị na-ehi ụra gaa na-agwọ ụra, agwọ nnukwute ụra. Mgbe ụfọdụ sef ịgwọ ụra ahụ onwe mgbe ọ ga-adị ka ị kwụsịrị iku ume. Nke a bụkwa ihe enidikwara ilebara anya. Ndị oyibo a na-akpọ ya sleep apnea. So enidikwara nke ahụ ka enidikwara ilebara anya, maka mgbe ihe ahụ mere ikuku ọma ahụ
okike ọma nwere ike because ị kwụsịtụrụ n'iku ume mgbe ụfọdụ chekie n'abalị niile emekwa ya ome so then ezigbo ikuku a na-aga na ụbụrụ isi gị nke ezigbo ọbara juru eju na ikuku ọma na-aga n'isi gị so onye ahụ nwekwara ike nwee stroke. Okay, so anyị ekwutuchana ihe ụfọdụ mmadụ nwere ike ịhụ ama na onye ahụ nwee stroke so onwe otu onye ahụ sizi na-eme emegheri changing mental status emegheri even mgbe ụfọdụ ya kwuo okwu onwe otu okwu ahụ it's like ọ na-ekwuzikwa okwu otu o si ekwu before gịnị na-eme akụkụ ahụ nwere ike bịa kpọnwụa maọbụ akụkụ ihu nwere ike kpọnwụa gịnị na-emezikwana even ịhụ ụzọ onye ahụ asị na ọ na-ahụzi makwa ụzọ ọfụma even ya sị ka ọ gaa ije ya ọ na-emezi ka ọ ga-ada then oke isi ọwụwa nwekwara ike bịa kwuokwa so ụmụ ihe ndị ahụ onye ahụ hụ ya it's like hey ọ gịnị na-emekwa ya nke so ihe ndị a ka anyị kwesịrị ilebatụchara anya. Ọ bụkwa na stroke ahụ eme n'onye ahụ ọkwa ijisi ike ị ga-agakwuru n'onye dibịa then ejisi ike mee ka onye ahụ ka nwere stroke ka a na-emegharịkwa aka ya ma gịnị ka ọ hafụ ịbịa kọntraktzie dị otu so a ga na-emenụ exercise na-emegharị aka mmadụ ma ọ bụ ya onwe otu ọnọzi ọ ga-anọzigharịkwa so ijisi ike na-eme onye ahụ ọ bụrụ ebe enwe terapi ndị physical therapy ndị ga-ijisi ike na-eme onye ahụ makwa n'ikwu ya na ibe enwekwara ike na-eyi aka na-eme ka ọ na-emegharị aka ya na ụkwụ ya maka stroke ahụ ọ bụrụ na isi mmadụ ọ bụrụ na stroke ahụ na akụkụ isi o metụtara bụ ebe here bụ my left ama m ị na-ele m na onyokomita but here bụ left so ọ bụrụ na stroke ahụ mere mmadụ na left then right onye ahụ bụ ihe ga-akpọnwụ ọ bụ nne omenụ na right left onye ahụ bụ ihe ga-akpọnwụ so then ijisi ike na-eme ka onye ahụ na-emegharị ahụ nyekwara onye ahụ aka ịkasi ya obi because ọ bụ ihe dị mfe na mmadụ nwere stroke ọ ga-ebilitazi mee ihe ọ na-emebu before so ọkwa ijisi ike duo onye ọhụ ndụmọdụ kasi onye ahụ obi ụmụ gasị ọgwụ ndị oyibo na-enye ọ bụrụ na stroke ahụ na-ahụ ya mgbe oge dị ọkabụ na ọ nọ within 4 to 5 4 or 4.5 hours max so ọ bụrụ na ọ ka na ebe awa 4 na ọkara stroke ahụ mere ụmụ ọgwụ ndị oyibo na-enyegasị mmadụ iji zọpụta onye ahụ ka ọ hafụ imebisi ọtụtụ ihe ọsọ ọgwụ ahụ ga-ịga tipịasịa ọbara ahụ kpụkọtara so ụmụ ihe ndị ahụ then jisikwa ike hụ na ahụ onye ahụ na ọnya abaghị ya because ịma na onye ahụ ọ ga na-arazi ya ahụ ibilita ilekọta onwe ya even maọbụ ịnyụ mamịrị maọbụ ịnyụ nsị o nwere ike n'idi onye gị inyere ya aka hichasịa ya so ọ bụ na o meela stroke emeela na onye ahụ ọ dịla otu ahụ ijisi ike na-eme onye ahụ ka ọ hafụ inwe ọnya maọbụ mpa na ahụ ya so then na-enyere ya aka otu o si ekwu okwu ma ọ gịnị then iri nri ọ bụkwa n'akụkụ aka ekpe ma ọ left bụ ihe kpọnwụrụ ihe ahụ then etinye onye ahụ nri n'ọnụ timeticha ya n'ime ime then tinye ya ọ bụ na ome n'akụkụ aka ịcha nọ ebe kpọnwụrụ tinyere ahụ ebe akụkụ aka nri onwe otu a ga-esi nyechara onye ahụ aka ka o nwere ike na-eri nri ka anyị ahụ hafe ịgakwanụ na the wrong place kọsụ kwuo nsogbu ọzọ a na-akpọ aspiration ihe ahụ a na-eri ma a na-aṅụ agakwuzie na lungs onye ahụ ịkọsụzi hụkwara onye ahụ nsogbu ọzọ dị iche so beti ihe m ga-akọwa fọ ndị Igbo anyị biko geenụ ntị achọrọ m ịkwụsị mgbe adịghị anya achọrọ m ka ihe a na-ekwu dị oke ogologo beti ihe m nwa ga-asị bụ ndị ọcha maọbụ ndị obodo ụfọdụ meperela ọfụma enwetụchana ụmụ maọbụ ihe eji arụgasị ọrụ ihe eji azọ ndụ juru eju different machines juru eju equipments medical equipments bete ọ bụrụ onye ka nọ n'ime Afrịka maọbụ n'ime village even ụfọdụ town ụmụ ihe ndị ahụ ejube so ihe kakwa mma bụ mgbochi a sị na mgbochi ka mma karịa ọgwụgwọ so ọ kakwa mma na-egbochiri stroke ahụ
amana na m like m kwuru n'isi mbido, onwe ụfọdụ ihe na-eme mmadụ igbochi ara ahụ, onwe ụfọdụ ọrịa na-eme mmadụ ya bụrụ otu onye ahụ esi kee ya bụrụ ihe onye ahụ ketara, beta ọ bụrụ ihe mmadụ ga-egbochi ka eji sikwa ike gbochie ya. Otu m si kwuo bifo, ọ bụ nne iburu ibu wụchalata ahụ, erila oke nri, riwe nri dị mma, nri dị nnọọ mma, ọ bụ nri abụba juru m anya nkụnyakọ, ndị ọ bụghị oke shuga, ka ahafụ ị na-eri oke shuga ma oke ihe aprọsesị apakejicha na-avute ya, na-eri ụmụ ihe dịgasị aṅa, ụmụ ihe nnu juru juju, ụmụ ihe ndị ahụ bụ ka anyị laghachikwa otu ahụ anyị nọ na mbụ mgbe Chineke kere obodo anyị, chọọ ya mma wite ihe oriri magasịrị mma, na-eri ihe ndị ahụ otu Chineke si kee anyị ya. So then ọ bụrụ onye nwe blood pressure, ọ ya bụ the main one kwa o, blood pressure, high blood pressure, ọwụ ịnọrọ onye nọrọ ya sị na ahụ dị ya mma ugbu a, ọ ga-aṅụzi ọgwụ dọkịta nyere ya. Ị ga na-aṅụkwa ọgwụ ahụ ọ bụ niile dịrị ị ga na-aṅụ ya, and ị ga na-echeki blood pressure gị. Enwegasị blood pressure apparatus a na-eregasị so onye ahụ chekikwa blood pressure, makwana ya ga na klinik a na-echeki ya ka ọ dụshuo na blood pressure hụ na ọ dị ebe o kwesịrị ịnọ, na ọ dịghị oke njọ, bikos ọkwa ya gbaliwe stroke abịakwala so ụmụ ihe ndị ahụ mmadụ kwesịrị ime ka o gbochie stroke. Ọ ya bụ ihe kacha mma n'obodo anyị n'ala ndị Igbo, gbochie ya. Onwe otu a ga-esi, onwe ihe ị ga-ime ka ị gbochie ya. Ọ bụrụ na o nwee ebe ụlọ ọgwụ nọ gị nso, ọ bụrụ na o nwee dọkịta nọ gị nso, ọ bụrụ na o nwee klinik nọ gị nso. Ụfọdụ ndị mmadụ nwecha ndị dibịa maọbụ ndị nọọsụ na ezinụlọ ha lebara gị anya, ha chekie blood pressure gị ka a mara na ọ dị ebe dị mma. Ọ bụrụ na ọ dịghị ebe dị mma, gaa ha nyere gị aka, gaa hụ onye dibịa. Ọ bụ nnọọ onye ahụ ga na-aṅụ ọgwụ ka ọ ṅụwa ọgwụ. Ọ bụ nnọọ ụmụ ihe ọzọ na-eme, maọbụ ịṅụ oke mmanya maọkwa na sigaret, ka onye ahụ kwesị ya, ka stroke ahụ hapụ dori ime. Ọ kakwa mma na-egbochiri ya. Like I said, ọ bụ ihe niile ka enwere ike igbochi, bet ka anyị mee nke anyị ga-emenwu. Ndị ebe anyị ndị Igbo, ọkwa otu o si ha m n'ọnụ nke ụbọchị taa, anyị ga na-ekwukwa na-aga n'ihu, bet kama ka ọ dịwa ụbọchị taa, ana m ekelakwa unu. Nwekwa ihe ịmụtara n'ihe a, biko weliere m aka elu. Onwe ihe ịmụtara, mekwa ka ndị ọzọ ka o ruore ha. Aga m ahụkwa unu n'izu ụka ọzọ na-abịa. Ngwa unu nọrọ nke ọma, ka emesịa.